Ndị be anyị, bịakwanụ ka unu nụrụ update maka Ichie Million. Bịakwanụ ka unu nụrụ update maka Ichie Million, bụkwanụ nwa dibịa, onye nke na-enyi ndị mmadụ na ndụ, onye nke ji ndị mmadụ wee na-awa foundation. Bịakwanụ ka unu nụrụ update n'ọkwọ nwatakịrị anụnwa bụ ife lapụtara ya. Ọkwọ nwatakịrị anụnwa dị 13 years bụ ife chịpụtara ya ụkwụ n'ama. Ọkwọ nwatakịrị anụnwa bụ ife zọrọ ndụ ndị ọzọ. Ọkwọ nwatakịrị anụnwa bụ ife tere isi anụnwa ule. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Onye si na Chineke adịghị? Onye si na Chineke aha arụ ọrụ? Onye si na Chineke aha aza ekpere? Na enu nwatakịrị ichie ji wee chi ịgwọrọ ọgwụ, nke bụ na nwatakịrị a tibeziri mkpu, ndị youth wee gbakọta wee gbughe a n'ebe ahụ wee zọpụta ndụ nwatakịrị anụnwa. Bịanụ ka unu nụrụ ife nwatakịrị anụnwa kọrọ, ka ya na nna ya si wee jee ọrụ, ka ya na nna ya si wee jee n'ime ọfịa wee jee kpachaa nkụ, wee chọzie ka fa buru nkụ fa kpatara wee nawa, nke bụ na ichie anụnwa unu na-afụ ebe a n'ọkwọ n'ime ọfịa bụ ebe o jee rụọ ebe ọ nọ wee na-eme dibịa nke ya. A sị nọ n'ime ọfịa ka o wee dịrị ya izi wee na-atọkọta ndị jere ọrụ, ka o wee dịrị ya izi wee na-egbu ndị mmadụ, ka a ghara ịma na ọ na-egbu mmadụ, ka a ghara ịma na ọ na-eme mpụ dị iche iche. Nwatakịrị a wee na-akọwa n'ọkwa ka ya na nna ya buruziri nkụ fa kpatara ka fa pụọ, ndị nwanụ bụ machine mmadụ one wee gbachie efe ihu, wee sị papa nwatakịrị a na ya nye ya mma fa ji wee jee gbu nkụ n'ọfịa, na onwe ife fa chi iji eme. Papa nwatakịrị a wee were ya bụ mma wee nyefa. Before mara ife na-eme, fa wee jide nwa ya nwaanyị ahụ n'ihu nna ya, kechie ya aka, kechie ya ọnụ, wee buru nwatakịrị a wee pụọ, wee jezie ka fa nyie ya na ndụ na-enyigo enyie. Chineke wee kpọpụta nwatakịrị, wee sị ya na oge ya erubeghị, n'isi nwa eze aha atọ na mba, nke bụ na nwatakịrị a si na otibeziri mkpu, ndị VG, ndị youth wee gbakọta wee kpọpụta nwatakịrị anụnwa na ndụ, nke bụzi na-egbughebeziri ana wee fụzie ọtụtụ ndị mmadụ ichie anụnwa nyiri na ndụ, ma ndị nke o gburisiri egburisi, ma ndị nke ọ kwawire etu ahụ, ma ndị nke bụ nwa baby virgin. Okwu onye ọ na-enyi, ọ na-enyi masịrị pas ya, ma onye nke ọ kpabalụ small stout n'aka, ọ ka bụkwa bottle small stout ama nnọọ ka ọ na-aṅụ, ka ọ ghara inye ya nsogbu, ka ọ gịnị. E wee na-akọwa na ichie anụnwa ụnụ na-afụ ebe a n'okwu ojiji occasion n'ọkwọ Ghana must go ka o ji ebu ego, ndị ori ego na uko ego, ndị ofe ego na uko ego, n'ọkwa ọ na-efenye ego enu ntu anụnwa. Ị na-asị, Chineke, kedu ife kpata na-echetabeghị na ọ bụzikwa sọ dibịa ka ọ na-arụ? Ọ bụrụkwanụ sọ dibịa o, na ọ na-elekwa na anụ ahụ ndị mmadụ, na ọ na-enyikwanụ ndị mmadụ na ndụ, na ọ na-ejikwanụ ndị mmadụ agwọ oke ite. Ebe unu fụrụ kịta bụ ụlọ ya. Ebe unu fụrụ kịta anụnwa bụ local government chairman, onye nke a na-akpọ mayor. O jere ebe ahụ wee visitie ife niile, wee nye order, e wee mụọ moto niile dị ebe ọkụ, ma egosi nwunye ya n'ihu akwụkwọ a maka ndị nwa ihu akwụkwọ anụnwa. Ebe ahụ unu fụrụ agbakọnyọ nwoke anụnwa nọ n'ala ebe ahụ, agbawa gị ya ọtọ, akụpụ gị esepuretera mande n'ahụ abidoche ka dandusa danduka. Ife akụrụ ya adịghị ịka aka o, nke bụ na akụchara ya wee nye ya mkpọrọ oya eji wee jee ọkụ mmụọ. Unu ya sị, kedu ụdị ka mkpọrọ e nyere ya? Osisi o jide n'aka ka o wee na-aga ije, kinye ya ịga n'ọkpa, wee sị ya ngwa, ya na-aga. Ịfụzie amụ ya, ịfụ ntanta ya, ife nwanụ wee dụka ọsụkwụ, wee dị ka amụ oke. Ewee sị anya wepụ aka na amụ oke ya anụnwa ya, ka ife ọ na-ekpuchiri ya. Ewee na-akọwa na ya bụ ebe enyi gasịrị ndị mmadụ n'ọkwọ, ma nwatakịrị nwaanyị ya na ichie anụnwa na-ayị oyi ya nwaanyị n'oso wee kwawa ihe n'ime ebe ahụ, ma nwaanyị dị ime, ma ụmụazị o, ma ụmụ okorobịa o, ma ụmụ agbọghọbịa o. Ozu ndị mmadụ karịrị akarị wee na-esi n'ime ọfịa. Ebe unu fụrụ kịta bụ ebe ọ lụrụ, ebe ọ na-eme dibịa. O nwere ụnụ unu fụrụ gbara okirikiri ebe ahụ, maka esetachaghị m ya ọfụma. Ebe ahụ ka ọ dụrụ ya izi ka o wee na-atọrọ ndị mmadụ. Ọ ya bụ onye tie mkpu, ka a ghara ịma na o tiri mkpu, ka o wee na-egbufa ka o si wee chọọ. Ebe unu fụrụ kịta anụnwa, ọ nọ n'ala ebe anụnwa, mana unu mana ma ya etinye ebe ọ nọ n'ala maka ndị nwe ihu akwụkwọ a, maka ọgba ọtọ. E wee kụnyecha ya ịga n'aka, mana ọkpa akụpụ gị ife na-ekwere ya egwu. Moto niile o nwere, moto kakwa nkụ, moto abụlọkwa ofu, ọbụlọkwa ịbụ, ọbụlọkwa ịtọ, ọbụlọkwa ịnọ, ọbụlọkwa ise, ọbụlọkwa isii. Moto karịrị akarị, oke moto, oke moto agbachagofa ncha niile ọkụ. Ụlọ ya akakwa nkụ, and ụlọ ya niile nke ọbụla ịfụrụ a na-egbu a n'ebe ahụ eji foundation enyigasị ndị mmadụ na ndụ. Ebe ọbụla ịfụrụ enwere a na-egburu ebe ahụ, ebe ọ na-akwawa icha ndị mmadụ. Kedu na ụdịka obi ọjọọ dị ife a, bikonu? Kedu na ụdịka afọ njọ dị ife a, bikonu? Kedu na ụdịka oke ọchịchọ dị ife a, bikonu? And ama na o nwere ike onye iPhone anụ nwaanyị ee, maka na ife a na-eme na asị ụmụ ụba ndị agụ nke dị n'eze ana n'ezi agụ nke dị n'Enugu Steeti. N'ebe anụnwa ka alụ a na-eme, ebe anụnwa ka njinji anụnwa unu furu, ebe anụnwa na-eji hei. Anyị akpọnụ nke a gịnị bikonu? Ọ bụrụ na nwoke a nwere ezinụlọ, ọdụ ụnụ ka anyị ahapụfa, anyị akụwusifa, maka na onye kụwuru mmadụ, anyị ekpochapụkwanụ nke ya ka ọ fụ ka ọ na-adụ. Ndị anụnwa ọkwa kele ebe a nwekwa ike ndị nke fa na-achọgharị fa, asị na ndị ntọrị atọrụgo fa na-egburu fa n'ime ọfịa na afụlọzi fa. Anyị amakwa nọọ Ichie Million, ichie onye ọgwụ ego, ichie onye oke ite, na ọnya na-atọkọsị ndị village fa niile o, na ọnya nwa na-atọkọsị ndị ụmụnna ya niile o, n'ọkwa ichie anụnwa bụ onye sịrị na ndị ụmụnna ya ya ṅụkwa mmiri tọwa iko, n'ọkwa na ichie anụnwa bụkwa onye sịrị na ụmụazị ya ezuru ya ike ma nwaanyị dị ime ọbịa na-egbu mgbukwa onwe ya na ọ bụla ajọ ọgwụ. Isi gị atọgonu na ya bụ ife ọchụ n'ike na-anakwọnụ n'ike, o ji nwa ya ahakwa na-emerụ ahụ. A na-akọkwa na ichie jikwa ego wee na-alakọta ụfọdụ n'ime fa. Unu nụkwa n'oyi ya nwaanyị so na ya bụ ife. Wee sị ka m wetakwara unu n'ọkwọ nke na-afịọ na-asịkwa na onwe club fa nọ na ya, na onwere otu nzuzo fa nọ na ya, na fa ji ji occasion n'ọkwọ ntu a ka fa si ebu ego, na-eri ego na uko ego, na-efe ego na uko ego, na ihe ama na ego ọbara, ego ndị mmadụ betara n'akwa, ego ụfọdụ ezinụlọ na-atụ n'alịrị, ego ụfọdụ ezinụlọ na-esu aka na na onye tọje nwafe, onye merụ nwafe ife a amaghọ n'ichie. O wee jezie wee tọrọ nwatakịrị adị 13 years. Chineke wee bọọ ya ike, ndị ichie ana wee bọọ ya ike, e wee sị ya na iko ya ejugo, na iko ya ejugo, n'otego o mewere, n'otego ọbara na-ehugharị n'ụlọ ya, na tata bụzi oge ọnwụ ya. Unu afụgonu ka judgment nke ya si wee dị. Na ama akwọ na-egbugwa ya ka amụnyere ya ọkụ ebe a, mana ọkakwọ mma na amụnyere ya ọkụ na ndụ ka ọ nabasị akpụjekwana ya ụlọ ikpe, si akpọnyekwana ya ndị polisi, maka echi niile kịta ahapụ ya, ya nọrụkwa ebe ahụ ka ọ taa afụfụ nke ya. Ogbu mma nakwa na mma, ogbu egbe nakwa na egbe, ife onye metakwa si were ya kwụkwa ya ụgwọ njọ ya. Ọ bụrụ na ị chọrọ inene ya bụ ife onyonyo, biko o nwere nke ya afụ na comment. Gbara ọsọ jee ka ịfụ na arụ na-eme n'ala Igbo, ka ife ife ifunuho, ka itinye mkpu wee sị ọ n'ala Igbo ka ụdịka ife nke anụnwa na-eme. Ọ bụrụ na o nwekwara update ọzọ mma ewetara ụnụ, ọ bụrụ na egbugwa ya mma abịakọrọ ụnụ. Mana onye anụnwa dị mma ka egbuo ya ozugbo, ka amụnye ya ọkụ ka o jee taa afụfụ njọ ya o, na ya bụ ichie metara emeta o. Hei, ọ bụrụ ọgwụ o lekwara ụnụ.